bido ogbo pitosa na China na-ekele ego odogwu mmadụ igirigi ọgụ ejiri nwacha wee bịa wee na-abịa China na-ekele etu oyiri mmadụ dịka Ogbuefi na Nuli anyị kelere gị eze Tuli na China anyị kelere gị kelere mmadụ dịka iko nsọ na Nuchi oju na-eme ọgọ na Nuchi anyị kelere gị enyi kelere mmadụ dịka Chief odogwu ọgụ na Nọkeja anyị kelere gị dịka nna na Nọkeja kelere mmadụ dịka Nzedinobi na n'ihe ala anyị kelere gị odogwu ọgụ anyị kelere ụnụ ọkụ ọcha nche enyi CEO Dozera Culture na China anyị kelere gị dịka nne ya chike nne ya Nọkeja anyị kelere gị ọnụ ụgwọ mmadụ agwa nnukwu mma m dịka olu m ekelekwa ego ya m kelele gbogbo dịka mkpọrọkpọcha bụ na-ekwu n'okwu ha na mụ na obi aza nwanne ebe mụ na ihe n'ụlọ wee kpọ mụ na igwe m nwanne m na-akara ekwentị m ọnụnụ dị ebe ka onye mkpọrọkpọ ọcha m bịa nwanne na ọ bụrụ ụfọdụ egwusi na ngwa ejele ejelụrọ ọnwe ka o si eje ọnụgwụ mma dị ka nnukwu anụsị na ukwu na-amarụ ọnụ mma ịbụ ọtọ masị egetụrụ ma nkerebe nwụọ maka ya nụnụ ha sị na agbụrụ na-edo ogologo anyị nwere na-ekewa ọfịa ha osi ire kwụ ọtọ na anyị kwụ osisi ma ọfịa nụnụ ha sị ụmụ nwaanyị na-ebu na anyị nwere na-arakwu ọtọ